Ndị ntorobịa dịgasị iche iche nwere na Anambra steeti bụ ndị Anambra State Association of Town Union ASATU, ngalaba ndị ntorobịa ọhaneze, ndị ngalaba ndị ntorobịa na ndị otu APGA ejikọkọ ọnụ jee kpọtụrụ eze ọdịnala n'Obosi bụ onyeisi oche kansụl jikọtara ndị eze ọdịnala na Anambra steeti Igwe Chidubem Iweka na Obiedi n'Obosi dịka ASATU Youth Leader bụ Comrade Ken Okolisi wee mee ka amata na njem a bụ iji wee kenee ya ka o si wee nwetazie ya bụ ọkwa site n'aka gọọmenti ịbụ onye isi oche otu jikọtara ndị eze ọdịnala na Anambra steeti nakwa igosi ndonye ukwu na ha ga-akwado ya ka ọlụ ya wee na-aga nke ọma nakwa ime ka ọ bụrụ nnukwute nna ndị otu ndị ntorobịa na ebe a. Ka anyị sonyere Kenechukwu Chukwudị bụ onye so ha wee mee njem a. Kenechukwu Okoli bụ onye kwusiri ike na ntọala bụ ihe kwesị na-eweta ezigbo akpamagwa yanakwa ọdịnala nke ndị obodo. Onye bụ onye isi ndị ntorobịa na ngalaba ọhaneze bụ Maazị Onyedika Ewe yana Maazị Donatus Ojika bụ onye nọchitere anya onye isi ndị ntorobịa nke APGA bụ onye mere ka amata na ndị ntorobịa n'obodo dị iche iche bụ ndị na-agba mbọ ịhụ na enwere ezi ọrụ nchekwa site na ị na-eweta ozi ga-enyere ndị ọrụ nchekwa aka na ịlụ ọrụ ha. Igwe Iweka bụ onye nabatara ndị otu ahụ kenere ha maka njem ha ma kwukwa nnukwu mkpa ndị ntorobịa bara maka ndozi na agamniru obodo site n'obi eze ọdịnala nke Obosi. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.